Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, aga m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite Nwadama anyị na-akpụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụ onye isi nchụaja nnukwu ụkọchukwu na Ugochi Tubelu Ọdịnala Temple. Ihe nyi maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwa ọtụtụ ihe ndị na-agbagwoju ndị Igbo anya dịka onye isi mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwa mie ụfọdụ ihe ndị mmadụ na-ada aghọtaghị. Ndị ịkọ ọbịa bịa gwa ndị mmadụ na onye isi ntọala okpukpere ha bụ Jizọs Kraịst bụ na ọ nwụrụ n'elu obe maka ihi mmadụ niile, maka mgbaghara njọ nke mmadụ. Ọnya ka m bịara ka m kọwaa n'ụbọchị taa, wee kpughee okwu asị dị na iwe ya bụ okwu, wee kọwakwa maka nkụzi asị ndị ụka ọbịa ji wee bụ ụzọ wee gbuo mmadụ, wee gbuo ndị be anyị bụ mbụ. Ha jụrụ sị gịnị bụ okwukwe? Ha sị na okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ. Na nkọwa nke ha, nke ga-enyere anyị aka ikwerenu, ghara ịtụ uche ọbụla n'ihe Chukwu egosina. Kedu ka a ga-esi ma ihe Chukwu gosiri? Ka a ga-esi ma ihe Chukwu gosiri bụ ihe onye isi ụka ha kwuru ma ọ fara kwuru. Ikwere na ya blindly. Ihe ọ pụtara bụ na nkọwa ya bụ ihe a ha na-akụziri anyị mgbe anyị dị n'ụmụazị, ka na-akụzi ejiri ya na-agakwa taa, bụ that you as a Christian na-eso ụzọ ụkwụrụ ndị ụka ọbịa, n'ihi ga-ekwenyerịrị ma o doro gị anya ma o doghị gị anya. Ọ bụrụ ghara na onye nkụzi ụka kwuru okwu a ụka wee kwenye na ya, n'ihi ga-ekwe. Enwere some decrees ha mesịrị si onye ọbụla sịrị na ihe a na onye ọbụla ekwenye na Council of various council ha nwere, like Council of Constantinople, let the person be anathema, ka onye abụrụ onye abụrụ ọnụ. Okpukpere ha wee nwee ihe dịka dogma, ka iwu na iwu n'ihi ekweriri as long as ị nọ n'okpukpere a. Ịghọtara ya? Caging people, not allowing people to develop according to their spiritual consciousness. So adaba ekwu maka faith in ọdịnala ya ada ekwu maka faith, ya na-ekwu okwu ya conviction. Ịghọtara? Conviction bụ ihe anwa efuru n'anya. Ọnya ka anyị na-ekwu maka ọdịnala. Ada asị gị kwelu ihe efuru n'anya. Onye batara ọdịnala ya adịghị ekwu okwu gbasara okwukwe, maka ebe a bụ ebe ndị ụka ọbịa si wee tie anyị kpu mbụ. Nke a bụ nkụzi dịrị onwe ya iche, kwụsị mma akụzi gbasara false faith akụzi eme. Mana ihe m chọrọ ịkụzi taa bụ ịsị na o nwere onye nwụrụ n'elu obe, na ihe Jizọs ji wee nwụ n'elu obe bụ na ọ nwụrụ maka mgbaghara nke mmadụ niile, ka mmadụ niile nọ n'ụwa wee nwere onwe ha. Nọọsụ ya bụ àjà na onwere ọzọ aja ọzọ dị mkpa na Old Testament na Leviticus kwuru go one to end. Ọ na-agwa gị maka ịchụ aja, uru ọ bara wee chụ aja. Ha wee na-agwazi gị na agba ọfụ nke ha wetara. Ekwugo m na agba ọfụ ga wee tigharịa ndị mmadụ anya na agba ọfụ nke ha wetara. Ha wee sị gị na onwere ọzọ aja ọzọ dị mkpa, na onwere ọzọ aja ọzọ dị mkpa. Gaa chụzi na aja, ejizi naanị ma na-achụ aja. Gaa pause na libation, gaa chụzi na aja ọbụla.
gị weluzie na anyanwa na onwe ya Jizọs ha nwụ n'elu obe na ọchụgo aja karịcha aja maka ihe na onwe ọzọ aja ọzọ dị mkpa wee na-amụ amụ ka nkọwara oke o doghị anya. Jizọs Kraịst na onwe ya onye butere nkụzi nke ndị wee nye ndị Gentiles bụ ndị Europe. Adịm preach na-agbagide ndị ụka ọbịa. Adịm enwere m problem with Christianity. Ịghọtara ya? Ndị ụka ọdịnala ndị nna nna ha enwekwu nsogbu ọbụla with ha nwa kpatara eji nawata ha wee nye ha ana. Ọtụtụ ebe alụ katidral taa mụ ihe niile wụ ana ndị ọdịnala. Ịghọtara ya? Kama ihe m na-ekwu bụ na onye a na-agwa gị na ozi o wotalụ is not for we Africans. Na we Africans mgbanwe a na-ekwu okwu BC na we Africans na-eme exist. Ịghọtara ya? Akọwago gbasara ihe enwetara n'Igbo Ukwu ndị archaeologists after analyzing it from UK wee kwuo na ihe a adịgori ọkpụtọrọkpụ nke bụ na oge a na-ekwu maka BC na ndị be anyị nọ n'ala Igbo. Ịghọtara ya? So anyị maara Chukwu nke maka na anyị na-ababa uru Ifeanyị Chukwu na-aba na Chukwu nwe ndụ. So anyị maara na Chukwu okike a abịa ma na ọnya pụrụ ime ihe niile. Ịghọtara ya? Ọ bụrụ ndị ụka ọbịa kụziri anyị ma Chukwu okike. So nyewa na onwe ya ma na Afrịka na anyị nọ mma. Gụwara ndị m anya ịmakọta First University ụlọ akwụkwọ mahadum enwere n'ụwa niile nọ na Afrịka ka ebe ụdọ nwe ya. Ịmakwa ya nọ nke a. Ịmakwa na great philosophers call them. Achọrọ m mention names. Jee gụọ some of great philosophers. Most of them schooled in Africa, Egypt, some in Morocco, Aziz. So ihe na-achịkọwala gị bụ kpatalụ na mgbe anwa Efero na-achọ ka o gbuo Jizọs obere nwa na-egburu ya agbọrọ ya wee dawa n'Afrịka bụ Egypt iji gosi na Africa wagodi anyarị. Africa was in existence. Ịghọtago? No overshadow say na colonization ha wee manipulate anyị nke ahụ story for another day. Mana ihe na-achịkọwala gị bụ na Jizọs bịara na-achọ ka ọ tụgha ụmụnne ya ndị Europe ọha bụ ndị Gentiles. Ọ bụrụ anyị nwa Africa. We Africans we have identity. Ịghọtara ya? Anyị maara onwe anyị nwere chi mana ndị Europe ha nwere culture. Ọnya batara nwoke ji anụ nwoke ibe nwaanyị na-anụ nwaanyị ibe mmadụ na-edina nkịta na-agba nkịta ha nwere culture. So ozi o wetalụ is for them. Ịghọtara ya? So ọnya batara na nkụzi niile maka na Afrịka anyị soro maka na ọ ma na anyị maara Chukwu n'ofu one God ka enwere. Chukwu ukwu adịghị but the Almighty God. Ndị India na-akpọ ya Bhagwan. Ndị Igbo na-akpọ ya Chukwu okike abịamaghị. Ndị oyibo kpọọ ya the Almighty Father. Ofu a onye nwa the unmovable mover. Ịghọtara ya? So ihe o mere bụ ụdị abatara na ozi ọma niile o ziri nwụ na mpaghara Greek side Turkey na Europe ndị ọzọ ebe niile anwa bụ ndị ebe ọ gbasara ozie wee gaa Lebanon ndị Arab ya maka ya bụ onye bụ half Arab and half Gentile. Mana nke ahụ story for another day. Masa mma akụzikwa nke ahụ. Mana ihe na-achịkọwara gị bụ ọ ndị a ka o wetara ozi ya. Remember mgbe a pịara ịtarị ana m ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa eji ekwu otu ya bụrụ na akwụkwọ ha ka nke akwụkwọ anyị nwa ndị ọdịnala wee dị spirit ọ bụrụ eziokwu. Enwere ọtụtụ akwụkwọ nsọ dị iche iche na okpukpere dị iche iche. Ịghọtara ya? Ihe nji ekwu otu ya bụ ka nsị na-esi n'ihe mmadụ ma wee na-atụrụ ya aka ihe ọ na-amarọ. Maka na ama na majority ndị ụmụazị ndị Afrịka anyị erigo anyị eri anyị wee banye n'ụka ọbịa. So ihe esi n'ihe onye ama wee marị atụ ihe ọ marọ. Now ewee sio na mgbe anwa a na-agbasa ozi anwa
na-akụziri ndị mmadụ ndị befa na ndị Gentiles ụzọ ha ga-esi wee mmadụ Chukwu okike a na-apịara ya ịtarị wee sị anyị ekụzizi na ndị Farisi na ndị Gentiles na ndị ọka mmụta enwere mgbe a wee pịacha ya ịtarị wee sị anyị emezina gịnị ya akụzi na remember mgbe a na-apịa ya ihe niile a o nwego ndị na-eso ụzọ ya ndị ọ chọrọ ka ha kọntinuo nkụzi ya na-aga n'iru wee nye kọndishọn n'ụbọchị ọbụla anyị afụkwa ya kụzie nkụzi a na a ga-eme ya akaje nyewa wee ofe iluo na kama ọ ya akwụsị ịkụzi nkụzi a maka na ọwụ na ọ kwụsị ịkụzi nkụzi ma na ụmụazụ ya niile ahụ o mere arenji agbasa ị mara na ya bụ nzọpụta maka na onye nzọpụta nke ndị Gentiles ndị Europe ị mara na nzọpụta ọ bịara ịzọpụta wee kụziere ha ụzọ ịma Chukwu okike abịama ya na n'iyi so o wee sị na ọ bụrụ na ya kwụsị nkụzi a ị mara na ọ bịa ya bịara omere gịnị na n'iyi maka na ọ bịa ka ọ bịa zọpụta ụmụnne ọ bụrụ anyị nwụ ndị Afrịka anyị maara Chukwu o wee nye kọndishọn na-emekwa ya na ya apịa ihe ọ ma akụzikwa ya ama apịa ya ihe wee chie wọdị na nkwa adọghị ya aka na ntị ugboro kwuru ugboro ka ọ kwụsị o wee ka na-akụzie onye abatara eji wee mechazi ha wee sị ka ha egbuo ya egbuo so he died to defend the teaching which he brought for his people, for the Gentiles in Europe. You got that? So he actually died to defend the teaching which he brought for his people, the Gentiles in Europe. Magana oburu na kwụsịrị ịkụzi nkụzi a wee nọrọ nwayọọ Pharaoh na Herod na ndị otu Herod appointed Pilate ama eji wee dozie esemokwu dị n'etiti ha wee finally nye ọda ka egbuo ya. Ịghọtara ya? So he died actually to defend the message to his people which he brought. Ịghọtara ya? So anybody na-agwa gị na ọ nwụrụ maka ịzọpụta mmehie gị kwụ ụgwọ mmehie gị na-aghọrị gị aghọrị ka mmadụ ga-atụ. Akwụkwọ ndị ụka ọbịa gwakwara anyị sị anyị na mgbe Chineke kechara ụwa na ọ hapụrụ nna anyị mbụ na Adam na Eve ọnkwa otu ihe a kwuru n'ogige nke Idem a na ha na-enwere aṅụrị nwere ife adụfọrọ ebe ahụ wee sị according to akwụkwọ ndị ụka ọbịa anyị gụrụ nọọ maka na Adam na Eve tara mkpụrụ osisi asị ha tara ka eji wee send Archangel Michael wee chụpụ ha n'ogige nke Idem, ogige nke aṅụrị wee chụwatazie ha n'ụwa anya mmiri nke a ebe ha na-ata afụfụ. Ịghọtara the story? Now nwere na-ajụ ọ bụrụ na ya bụ story akọrọ bụ eziokwu nọọ maka na Adam na Eve tara mkpụrụ osisi asị ha tara ka eji wee chụpụ ha wee chụwata ha n'ụwa chụpụ ha na ogige nke aṅụrị bụ Eden, Garden of Eden. Now wee sịkwa gị na Jizọs na ọ nwụrụ because of na intentionally na ọ bịara n'ụwa ka ọ nwụọ ka e wee gbuo ya ka o wee were ọbara ya wee sachaa mmehie niile dị n'ụwa. Wee na-ajụ ọ bụrụ na ya bụ ihe bụ eziokwu nke a bụ ajụjụ nke mbụ, kedu ihe kpatara na mgbe ahụ ọ nwụrụ n'elu obe asị na ọ gwụsiwo, it is finished, na mmehie niile agwụsiwo? Kedu ihe kpatara na akpọchighara mmadụ back n'ogige nke aṅụrị since at that point in time na ọnwụ ọnwụ n'elu obe asachago mmehie niile dị n'ụwa na nwere ozi mmehie dị n'ụwa? Kedu ihe mere na akpọchighara mmadụ back to ogige nke aṅụrị, Garden of Eden, ka anyị riwekwa? Ịghọtara ya? Now at what point ka ajụjụ nke ịbụa, at what point ka njọ si wee batakwa n'ụwa? Koro onye ọgwụkwa ya emekwado njọ ebe ọ nwụ na ọnwụ ọnwụ n'elu obe sachara njọ niile dị n'ụwa? Ajụjụ nke ịbụa ma wee bụrụ at what point koro onye mehiekwara ọzọ njọ ji wee batakwa n'ụwa ebe ọ bụ na-asị ya na njọ si n'aka otu nwoke na otu nwaanyị wee bata n'ụwa maka na ha atara mkpụrụ osisi asị ha atana? Wee na-ajụ ebe ọ bụ na-asị na Jizọs ha ngwo n'elu obe wee chụọ àjà mmehie niile wee na ọja ahụ ọ chụrụ n'elu obe kazi àjà niile na àjà mgbaghara mmehie ka ọ chụrụ na njọ adọrọzi. Okoro onye ọzọ mehiekwazịrịnụ njọ si wee sikwa n'aka onye a wee batakwa n'ụwa mmadụ ji ata ọfụ n'ụwa wee na-anwụ anwụ. Ịghọtara ya? Nke a bụ ajụjụ nke ịbụa.
ajụ nke ịbụọ. Ajụ nke ịtọ na-ajụ, ndị ụka ọbịa gwara anyị na ya bụ onye bụ dị otu nwa nna ya mụtara wụ everlasting father. Achọghị m ijewe maka isi na Chineke mụtara nwa, achọghị m ijewe na ndị a niile, mana asị ya n'ofu nwa ọ mụtara. Wee na-ajụ ajụjụ, akedu ka ọ ga-esi wee bụrụ na Chineke ga-asị na the only condition ọ ga-eji mgbaghara mmehie bụ na the only son ya nwụrụ? Kedu nke dị mfe, isi mmadụ onye mejọrọ gị ngwa naba agbagharịgo gị mmehie gị, ma ọ bụ isi na only condition m eji gbaghara gị mmehie gị bụ ma the only son abịalụ nwụọ n'ụwa mmadụ gbuo ya? Ịghọtara ya? Ifụ na dịtị na-eji elelo na ọ dụrụ ọrịa mfe isi onye mejọrọ ịnụ ngwa agbaghara gị dama isi my only son ya nwụọ. Nke a ọzọ ofu. Nke ịbụọ, ọ bụrụ na ọnwụ nwụrụ na-edesịrị ya na-agwara ya from day one mgbe ọ nọ na paradise na ọ na-abịa n'ụwa ịnwụ ka mmadụ wee nwere onwe ya, anọsọ ya nwee nwe only condition a ga-eji zọpụta mmadụ. Kedu ihe kpatara o ji wee mgbe e gosiri ọnụ na-ebu ọnụ, egosiri afọ o jere ịta, o wee sị nna ọ bụrụ na ọ ga-ekwe mee ka iko afụfụ agabiga ya, ọ bụrụ na agwara ya agwa bifo ọ bịaba, kedu ihe ọ na-asịrị ka ewezigara iko afụfụ a? Ajụjụ nke ise bụrụ, kedu ihe kpatara o ji wee jụọ sị na afụfụ ga-adịrị onye anwa ga-ele nke nwa nke mmadụ daid onye abitireri ya bụ Judas, na ọ ga-aka mma na amụrụ ya amụ, na ọ ka mma na-ewere okwute mmanya onye anwa n'onu tụ ya na mmiri ka mmiri wee gbagbuo ya. O gosi na nnukwute ntaramahụhụ ga-adịrị onye anwa bitireri ya. Ka nke isii. Nke ịsaa, ndị Juu anwa gburu ya egbu mara ihe a na-eme bụ ihe ọjọọ ka ha na-eme because they are committing murder. Chineke sị thou shall not kill. Ka Chineke asịkwa sị thou shall not kill, ga-asịkwa na the only way ọ ga-eji gbaghara mmadụ mmehie bụ na egbukwara nwa ya. Ịghọtara ya? Chineke nwere ike ikwu ya. Nke asatọ, ndị anwa gburu ya wee sị let the blood be on our head and on our because ha nwa na onwe ha na-egbu ya mana they are committed evil, igbu mmadụ. Ịghọtara ya? Mana atọ ọnụgo ha nwa na onwe na-eme mana ntaramahụhụ. Nwadokwa ekpere asịrị anyị nke a bụ nke ite naanị ekpere agha siri o kpere na n'elu ụbọchị nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. O wee kpekwa ekpere wee yọọ ka agbaghara mmehie maka na ọ mara these people committed sin, that ọnwụ nwụrụ out of callousness and wickedness of man. Na-ịghọtago ndị mmadụ chọrọ ka a sọpresi nkụzi ya o wee nwụọ n'ime ya. Ịghọta nnekwu efere ya. Nke iri, ọ bụrụ nọ etu a ka o si wee dị na-agwara ya na ọka ọbịa nwụọ n'ụwa, kedu ka ọ ga-eji wee na-asị nna ya bupụrụ iko afụfụ a? So onye na-achọ ịkọwara gị bụ na o nwere ọnwụnwụ ndị mma na ogbugbu egburie out of wickedness, egburie out of ndị Pharisee jealousness. Ha chọrọ na onye a na-abịa na-akụzi nkụzi na nkụzi ya na-achọzi ime ha overshadow. Nkụzi ha bụ ndị Gentiles, a na-akụzi bụrụ ndị Gentiles, ụmụnne ha ndị Europe na ndị Pharisee. Ha wee fụtakwazi as new authority wee chọọ ka a suppress ya. So ha gburie out of jealousy. So what they committed is dastardly act, pure murder. Ịghọtara ya? So onye na-asị gị na murder commit na-asachapụ njọ gị na-aghọrị gị aghọrị. Ịghọtara ya? So nwere onye ọbụla nwụrụ maka ihe njọ gị ka e wee saa gị njọ. Ụmụ ihe niile abụ ihe ndị ụka ọbịa ji wee dị mindset ndị be anyị. Nwanna, kwụsị ime ihe ọjọọ, chigharịa ma nọghachite azụ n'okpukpere ndị nna nna ha. Okpukpere nwere nsọ na ime na nke a na ọ dị njọ. Jee weta iwu iri Igbo sisi anwa, ịma na-etu a ka o si wee dị n'ọdịnala pịa. Ọdịnala gwara oge ịnwụ na nwunye mmadụ ibe anya ukwu, don't go and start sleeping with your fellow man's wife. It's a taboo n'ọdịnala. Ịghọtara ya? Iweta iwu iri anwa gụchaa ya, ifu na exactly etu anwa ka o si wee dị n'iwu ọdịnala Igbo.
ekwukwara mbụ na ọ bụrụ onye na-eje na be dibịa ọ bụrụ onye ọdịnala. Onye ọdịnala bụ onye na-asọ nsọ ka ọ gwụnụ na-etu a ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa, ka ọ dị na echikwa na nkụzi anyị ga-eji wee bịa echi. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkụzi taa, maọbụ ihe ndị nkụzigoro n'oge gara aga, maọbụ ihe ọzọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendịalụ m meseji na WhatsApp 0805 7837 aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Let Africans come back to their root. That is where salvation is. There is all n'okpukpere the homogeneous to our race. All n'okpukpere ọ ga-abịa ịnọrọ ya ancestors nọ n'ikwu nne gị nọ n'ikwu nna gị, ọ ha ga-enyere gị aka. Mgbe ị ga-anọ na ịda akpọ St. Anthony onye Padua na mba Italy, mụ nwere onwe m na-akpọ my ancestors, nna nna m ha ejupụtacha na Gracia. Ka ọ gwụnụ na-etu aka ọha m n'ọrụ na mgbede nke taa. Udo dịrịnụ. Daalụnụ.